Hello. Ona logwe. Ibu sirunu. Nenebe na ama egwuregwu. Nenebe na ama egwuregwu. Apịkwara aka na bọtịn a. Ama egwuregwu ha ya mụta. Ahaneze ahamu Francis Duru Chief Aheji Agamba one of Osuama Diko Molo metụrụ unu n'obi lewe ama egwuregwu 247 maka ọgade lewe ama egwuregwu 247 ka ọ dịrị gị mma ka ọ dịrị ụwa gị mma ka ọ dịrị ụmụ gị mma ama egwu 247 buru gawa jide ka iji ka m jikwa eke m ji ya dịkwara ụlọ mma. Enweghị ebe ọzọ ikwesị na-ege ntị na-abụghị ama egwuregwu. Ama egwuregwu bụ ihe mmemme na redio, ihe mmemme na TV nke na-elekọta ihe ọbụla bụ ihe ị chọrọ ị ga-enweta ya. Ya mere hapụga TV gị ebe ahụ ọ dị, emetụkwala ya aka maka emega emetụ ya aka ị ga-ahụ ihe atọghị anya. Nọrọ ebe ahụ o nwere ibe na-eme nwanne. Biko lewe na ama egwuregwu, onye ọbụla lewe ama egwuregwu. Ọdụ mma olile mụ na onwe m ana m elebakwa ya. Gulele ya la do mala ahụ ndewonu. Afambe Emeka Rollas, National President, Actors Guild of Nigeria. Igbo ndị ọma na-ekiri na ama egwuregwu. Otomi jemana no masị aha m bụ Victor Osuagwu, onye ji nzuzu na-eri imi. Biko wepụ n'aka na ihe ọjọọ, wepụ n'aka enwe n'ofe ka ọ hapụ ịwa aka mmadụ ọnya anyị. Ndị Igbo ga-amị n'ihu. Biko